Nasuru m egwu asụ dono mma ekweru m ekwe na nke mmerụ ngụpụta kacha ụtọ ya bụ siri ike rinne na ọ bụzi nka ka iji arị ya mbekwu garụ marubido asị na ọhara kata ka ọ na-agazi nwanne na onye ụwa enwe enyi ọma o onye amụma dabire na na-amụle ịma anya na nkụta ọbịa bụ nwanne na anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana jara wankenu ụzụ afọ igbu udene na ọbụkọ nto ịma na ịda mbaba ịnaghachi azụ ọganiru arọ maka onye nkoropu obi onye garabada bụ onye zuwa abụọ ezumezu egwu arụrụ arụ eme nchukwa kama na o ji ọnụ egwu ọdịsa akpachaghị ebe ọ gafere ọdụdụ oke ọ fụrụ dịka nkala ife ọkala odogwu onye ume ngwapụta ọgwụgwọ mkpụrụ aka onye ga-asị na ogwu maka na ada oji ebe ama n'ife ọfụ na ọchagharụkwa o were ọnụ n'isi o were ile salụ ofe na-efifie were abalị megharịkwa ifugo ọrụ efu narụ ụlọ na-aja ikuku bịa ogbu na ụlọ n'ọgbọ mmiri a na-asọkwa ndụ ji egwu ji abalị agbaghị ụchụkwakwa ndị oji egwu eti mmanwụ hei mgbe ngana mgbugbe ekpulu ọfịa ịmara odogwu ugochukwu nwa nga ọka alịka na China odogwu n'ịga adị mmiri mara ugo odogwu na Nnewi aka ekpuchi ọnwa wanụ n'ibe odogwu mana enwere aja mmụọ o ji isi anya ọkụ azụ anụ ka egburu isi ntị echie isi na wogidi ọwa nkụtara akpụ chọọ nwoke na nị na nwoke du n'obi ebini kwuru na nwoke na-eri n'ude agakata agbakwuru ka eji ama dike ezi maka odogwu ife na okeke ego na-eji ije odogwu na Nnewi odogwu ezomọgụ ogene mara bụ ọnụ a sị m ijebe ije awele ịma na ịdị ka mkpume nọ n'igbere mmiri ebiri tụcha na arụ nkwụ ozuru ike ewe n'ọkpọchi ntị ka eji ike n'ọkwa ntachi obiri na ibu ji aga n'ugwu ụganịta ka ọta mbụzụ ga-ama abụba o mmiri sokos arụ mmiri ogwugwu jajarara ọkụ na agba ite orugo ifugo ore ọgbọrọ eze n'azụ kama na ọ na-edebekwa igwe obodo okwu na ụka ghara ịghasị fobu n'isi agụba ọrụ n'ogbo chọba na ma chọọ ọrụ ọrụ echere ife ọzọ sota ife o ji bi ụwa agụ ọgụ kata bunye ya ụwa niile anya atọ nwa nduru na akpa akịdị adị na-atụrụ akara aka gị isi na nkwụ dapụ ijebe n'ọdịkenu isi nwebi na ọgbakọrọcha gị bụ agụ ya ekwu ya o na ọ ya bụ ozu ya na ya were naba na ya ghọtọ na edo n'elu eyi etiri ife na dugara ajụjụ ife ebe ịma na ara egwu afọ ime aka asị na-egbokata ide na ọkwapụ mgbe oluwa ka nkene ebe odogwu emerika ike ji ọfọ etaiti oyila ngasị odogwu na Nnewi n'ibu odogwu isi na-egbu ogidi onume ekene ka bịachara iro nọ ya bara anyị bịachara ya iro ebe isi bi ụwa dị elu si egbochi na nwa ebini na ọsọ ka o ji arị si ekwe na ome nka bụrụ arịrị n'aba mmụọ ihe dị iche dị n'iru enwe n'ọnọgo atụdara onu n'ọkwa na anakụgharị ya ọkụkọ oji ga-eyikwa n'akwa ọcha anụ ọfịa ya abụ anụ nọ n'oluo megodi akwa ọkụkọ dọ na nkịta ama nke bụ oke na nwunye a na-ama ngwọrọ n'ụgbọ ndị be anyị na-ama isi gabụ eze n'oluo ịma na onyinye amara dị n'iche n'iche onye ma ngwugwu onye ukwu buru bịaba ọ na-eme agwa agbata obi n'eke onye kara obi azabakwa ọnụ ọna ndị ajụjụ a na-ejewe n'ujuba ewi ukwu dị na mba egeberu mba nni ọmụmatụ bụ Emeka ọdụm egwu ojukwu n'ike mba Nnewi dịka ukwu agbụrụgbu enyi tarụbụsịa narịba anya na ị ga-ama ya site n'ije ọkpa na okwu ọnụ na omume ịbalị mmanwụ Chief Michael onye ekwelu oyi na-atụ mba wọdụ wide odogwu onye kata ọya kpusu ọnụ n'Igbo odogwu ike ji eje mba na onume ekene ụmụ Igbo ọ bụrụgodi nwata ka iburu ka arụsị aha na aka na abụ ka eji egbu ya
ebe o siri dị etoke bịachala iro, ebe o si dị etoke bịachala iro, ebe o si dị etoke bịachala iro, aha ebe o si dị etoke